Patomatic Global. Hey, akwale enti adịkwa onye metifa ga-eji wee gbu ya egbu n'ụwa si dupu ya ka ọ naba si dupu ya ka ọ naba ka o sikwa wele na Igbo adesu mmadụ ọkụ ndị Igbo adesu mmadụ ọkụ hey edi na n'ọgụ okeke Edward Okeke na n'ọgụ nwanne m na-egbulu ya egbuo esulu ya ọkụ ịmalụgonu deli ko nwa mama deli nwa mama tana na-egbulu ya egbuo onye metifa ga-eji wee gbu ya egbuo si dupu ya ka ọ naba kosi owele na onye gburu nwanne ya na ọ pụrụ odogwu onye lelu nwanne ya na ọ pụrụ odogwu nwanne na nwanne na-agba bọọlụ nwanne wekpa nwanne ya wee nye goolu nwanne weche nwanne ya wee mile egbe gbagbue nwanne ya ana m ajụzi ejizi egbe chọji onwelu nwanne na-enwe nna anya Patomatic amụma ka njebi ụwa ọbala ndị esula ọkụ n'Ọnịcha do ka ọ na-enye nsogbu ka ọ na-enye nsogbu ijugo ife kpatala ọkụ ji agbalụ n'Ọnịcha ijugo ife ọnwụ ike ji wee kalịsịa n'obodo banye onye amụma egwu na akwa alili egbu na mmụọ na chinyelu m debe kedu ndị ọnụ na-elu n'okwu biko n'ụtụbakwa n'alụ ka akpụ n'alụ a ga-akpụ alụ akpụ ịgbadesu mmadụ ọkụ a ga-akpụ alụ ọnwa akpụ n'alụ nyaba alụ n'obodo gadị mma nwanne fụ nwanne ya nụ ka ọ malụ nwanne ya ọ bụrụgodu na nwanne gị na-apụ ala na nwanne gị anya nyelube nwanne gị aka ọ na-ezudori dụbanụ nwanne gị ọdụ ọ na-agba akwụna na-agwanụ ya okwu ofu mbọsị ọ ga-echeghalị ife ọ na-eme ọ bụrụ na ọ na-atọ ya ụtọ ka ebili n'udo ka ebili n'udo